Ee, ọ bụ ihe kwuru ka a na-eme ọkwa ọdụ. Esi arị mana ya ga-ada. Ọ ngalaba Eko. Anyị bụ ebu nyara anyara. O ruole n'omume kumena anụmanụ ị na-ekwu. Eyi, anyị bụ ebu nyara anyara. O nwere ihe a ji bụrụ ọka ibe ọ ya ka anyị na-eme. Ye egedege. Ye ya anụmanụ ka ọ na-ara. Onye sị na nsị abụ ọgwụ ya ree ya akaracha. Yeyi ọbịa m n'ahụ gịnị? Oji ọ ga-akpọta onye nwụrụ anwụ o ruole. Anyị si ebe a ya ejebe eluigwe. Ọ ya ka ị na-eme. Ye eziokwu. Ihe a nkụrụ nyaahụ akọkwala taa. Ihe ikwuru nyaa nke ikwuru taa. Ọ bụ ya ka a na-eme. Ọ bụ ngalaba Eko na-asụ Igbo TV. Anyị akwadosigo nke ikpeazụ onye ngwọrọ ji ekwu okwu. Onye isi ga-ahụ ụzọ. Onye ngwọrọ ga-eje ije. Onye ogbi ga-ekwu okwu na nke ikpeazụ a. Ọ ya nwa. Eyi ọbịa m n'ahụ. Onye nọ nso onwekwa onye nọ nso le. Onwekwa onye nọ nso.